Igbo ekene m unu. Ana m ekenekwa mmadụ niile ndị ọzọ na-afụ ihe onyonyo a. Ebe ọbụla na mpaghara obodo ọbụla isi ahụ ihe onyonyo a, asị m ka udo dịrị mmadụ niile. Onye anyị na ya nọ taa bụ IKE OLISA. Ọ bụ onye nwe IKE OLISA, ndị oyibo kpọrọ ya CEO. IKE OLISA bụkwa n'ebe a na-ere akwa na-akọwa maka omenala Igbo na obodo Afrịka kpọmkwem. IKE OLISA kenenu ndị anyị na ha nọ taa. Ndị Igbo mmanụ. Ndewo. IKE OLISA, anyị nwegasị ụfọdụ ajụjụ anyị chọrọ ịjụ gị. Nke mbụ bụ na afụrafụ gị nnọọ amaka, mana anyị chọrọ ịjụ ka ihe iji fụọ ya, maka kemgbe m ji mata ihe ahụbeghị m onye kechiri ihu ya otu a. Enwere ihe mere ijiri si nnọọ ka fụchie ihu? Ndị Igbo mma na ana m ekele. Anyị na-ekwu eziokwu. Ihe kpatara njiri yiri mask a bụ nọmba 1 bụ privacy. Alikere m ma hụ privacy ọkụọtala maka echi ndị mmadụ bịa mara m, aga m enwe efe na-eme ihe nchọrọ ime n'onwe m. Nọmba 2 bụ na ihe nchọrọ ka ndị mmadụ kpụrụ n'uche wu ihe na-eme. Ihe nchọrọ ndị mmadụ dị happy wu n'aka ọrụ nwere ọwụwụ mmụọ mmadụ. Achọghị m ka ndị mmadụ nọkọta bido na-efezi m, hapụzie aka ọrụ Chukwu okike abịa ma nyere m, were ya jiri ya na-eto ya. Ndị mmadụ bidozi na ha na-etozi m. Imeela. Ajụjụ nke ọzọ anyị nwekwa bụ IKE OLISA na-akọwa maka omenala Igbo. Ọ na-akọwa nnọọ ihe gbasatara omenala Igbo. Anyị chọọ ịma ka ihe ka nnọọ fụcha n'anya gbasara omenala Igbo, ka ihe ọ bụ ọ na-eme ị na-ahụ ndị Igbo na-eme ọ na-atọ gị ụtọ. Anyị chọrọ nnọọ ka anyị mata. Ajụjụ m wee ezigbote ajụjụ. Ihe laikere gbasara kọlchọ m bụ asụsụ m na-asụ na otu anyị ji ilu na-ekwu okwu. Ịma na ilu bụ nri ndị Igbo ji ata nri. Ọtara iwe onye Igbo ị ga-amata okwu a na-ekwu. And another thing bụ na ihe nọ n'ime Igbo ka nkụ. And number 2 bụ na ịma na ihe nlikiri bụ ihe a nri ndị be anyị. Akpụ na onye ofe ọkụrụ na ịmara ihe na-aba n'ahụ. Wetakwa ma palm wine, were palm wine dilute ya. So ya wụdere the main things nlikiri na ọkụọtara na mmekọta anyị. Ịgbalị ka nnọọ ofe ọkụrụ na akpụ nke a tọrọ m nnọọ. Ajụjụ ọzọ anyị nwere ịjụ bụ ka ihe kpalitere mmụọ gị iji bido IKE OLISA. Ị nwetụrụ ike ịgwa anyị ụfọdụ ihe mere iji bido IKE OLISA na otu IKE OLISA si bido? Ị nwetụrụ ike ime ka anyị mata? Ihe kpatara m jiri nọkọta decide na m ga-awụ businessman, onye ga na-ere akwa, jiri akwa na-epromotu culture bụ Igbo. Mgbe IKE OLISA pụtara wu na 4 years ago, ebe m bi wu na na 1 bedroom nọ na ebe m bi na London. So
ịmala mba ahụ ahụ nnata ahụ onye dị mkpa young man dịka mụ at the time ndị bụ 19 years ọbịọtara. So ịmalụ nwoke ga-achọ ihe ọ ga na-eme were na-eriju nri afọ ọbịọtara. So na-arụ ọrụ na arụ mgbe ahụ na-anwụsị ihe ndị ọbụla nwụsịrị ihe a na-eme ọbịọtara na this media mbidozi na-ajụzi onwe m onwezi ihe nchitaziri n'ụwa, onwe ụdị aka ọrụ nwere n'ụwa m ga-apụtasị na oke Chukwuebuka mere nke a. So ofu onye pụtara n'ime mmụọ na m ga-awụ businessman, onye ga na-ere akwa ọkọtara ga na-ere akwa, m ga-enwe data for business. So onye meziri bụzi bịa kpọzie onye ga-emere m logo. From there ihe niile a bidozie kwatara this thinking about uchiche ime business clothing batazie ọkọtara. Nke a bụ nnọọ iji gosi na onwe ihe dị ofere, onwekwa n'ebe ọ dị ofere karịchaa. Ihe dịbe oke dịkwaba ogene, ịgbana na ime na maka nke a. Ajụjụ ọzọ anyị nwere ịjụ gị bụ ọwụ na ajụjụ mana o nwere atụmatụ ịchọ inye like ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị na-eto eto, nwee ihe ịchọ ịgwagasị ndị na-achọ ụzọ ha si amalite. Nwere obere okwu, ụfọdụ okwu ịchọ ịgwa ha, nwere ụfọdụ ilu ịchọrọ ịtụrụ ha. Ihe m ga-agwa ilu m ga-atụrụ ndị okwu na ibe m bụ na ilu a ka m ga-atụrụ unu na-aga ụta. Onye fe eze ruo ya aka. Ihe njekwu ya bụ na onye ọbụla ị nwere as a mentor, respect that person, be humble, nwee obi dị umeala n'ụwa. Inwe obi dị umeala n'ụwa, ị ga-aga places. Chukwu ga-emepere gị door karịrị door. Inwe obi umeala na obi ọcha were na-aga ije gị n'ụwa, ụzọ ga na-etiwa. Ụtọ ka ọ dị, emechokwala onye na-emere gị ihe ọma. Ị na-emecho onye na-emere gị ihe ọma, onweghị ike na-eme ọwụ onye nke ị na-eme onye mma n'ụwa. Ọgọtara kwụmaka gị ọtọ ka ihe niile ga na-eso gị ga na-apụta n'ihe. Nke a bịakwa nnọọ dị nnọọ ka ọnyanwa kazi tọkalịsịa. Ịgbana na nnọọ umeala. N'Igbo tụrụ ilu si na nwayọ nwayọ ka eji eli ofe dị ọkụ. Aha abụ ya bụ onye fekwa n'eze, eze eruo ya aka, dịka isi kọwa. Ndewo. Then ihe ikpeazụ anyị nwere ịjụ gị kịta bụ ka otu isi chee maka ịkwalite azụmahịa IKE OLISA. Ndị bekee si no, how do you want to promote the IKE OLISA brand? Ka otu isi chọọ ime ka ọtụtụ ndị mmadụ mata maka IKE OLISA, onwe ị ga-atụpenyetụ anyị azụ? Well, aga m ekwu ọtụtụ okwu ọkọtara. Ihe m belivuru mụ na ihe omume ọkọtara, okwu eme ọkọtara. So ihe ga-bido na-emewu, m ga na-drop, m ga na-release new clothing ọkọtara. But mainly ihe ga na-emewu, aga m ebido some quizzes m ga na-etigo online ma videos ebe m ga-apọkwu okwu na ibe ọkọtara. Pọkwa onye ọbụla chọrọ ijoin, ọ ga-follow the rules and regulation of the quiz ọkọtara. And otu ewe m ga na-eji ọkọtara nchọrọ iji ka ụmụ ụwa mara ihe ndị anyị wụ, onye ndị Igbo wụ. Another thing bụ na aga m na-eme video ebe nri dị involved, ọkwa nri food. So
onwe ihe m ga-agwa unu wụ stay tuned. Ọkọtara onwe otu siri mee nke mụnụ ka unu mara. Wow. Ịgbaligo nnọọ, ịgbaligo. Anyị na-ekele gị Ike Olisa, na-ekelekwa mmadụ niile ndị na-ahụ ihe onyonyo a. Ndị Igbo tụrụ ilu si na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ, gidigidi bụ ugwu eze. Anyị na-ayọ gị ka itinye aka na like, ndị oyibo kpọrọ ya like and subscribe. Dịka anyị fụrụ gị taa, ka anyị hụkwa gị echi. Mụ na nna Ike Olisa CEO, stay tuned.